Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m adabata n'ihe mmemme anyị WDS. Ebe anyị na-eleba anya taa bụ Controversial Flashpoints. Ya bụ otu ebe nwere arụmarụ ụka nke otu mmadụ na-eji mmụọ nsọ lebanye anya na ya. Controversial Flashpoints. Matters that look so controversial in the Bible. Ya bụ okwu na-awụ a na-ele ya na-adọ ndọrọndọrọ gbasara ya. Maturity and Divinity Series. Ya bụ ịdị dịka ọ dị Chineke chịtọ na ntozu oke n'ime onye nwaanyị. Ezi Chineke nke okike metụ mkpụrụ obi ndị iche iche aka na ntị ka ha nabata eziokwu nke a n'aka ilu nke na-enye ndụ ebi ebi, ka eme ka mgbagwoju anya dị iche iche nyefe site na Kraịst Jizọs bụ onye nwaanyị. Amen. Brethren, Bekee kwuru, nwanna m, anyị ga-ewere nke mbụ on the person of Christ. Na ụfọdụ ndị ụkọchukwu ma ụfọdụ ndị chọọchị ma ụfọdụ ndị ụlọ ụka sị na Kraịst bụ Chineke. Ụfọdụkwanụ sị na ọ bụghị Chineke, ọ bụ onye amụma. Ụfọdụ sị na ọ dị ala karịa Chineke. Ụfọdụ sị na ọ bụ mmadụ nkịtị. Anyị wee na-asị ka anyị lee ihe dị n'akwụkwọ Aịzaya 48 verse 12 to 13, isi nke 48 amaokwu nke 12 ruo na 13. Aịzaya 48 verse 12 to 13. Anyị sị ka anyị lekwa anya n'ihe dị n'akwụkwọ Mkpughe isi 22 amaokwu nke 13 ruo 14. Ya bụ Revelation 22 13 to 14. Ka anyị lekwa anya n'akwụkwọ Jọn isi 10 amaokwu nke 30. John 10:30 na-asị, Kraịst na-ekwu, ọ sị, mụ na nna m bụ otu. Nke ọ sịkwa na Aịzaya 48, abụ m onye mbụ na onye ikpeazụ. Revelation 22:13 sị, abụ m onye mbụ na onye ikpeazụ, onye na-enweghị mbido, onweghị njedebe. Ajụ ya ụbụrụ gbagbụrụ. Anyị nwere onye mbụ na onye ikpeazụ abụọ. Anyị enweghị onye mbụ na onye ikpeazụ abụọ, wụ naanị otu. Ya bụ na nke a na-egosi na Chineke nọ n'ime Kraịst. Kraịst bụ mmụọ Chineke. Mmụọ Chineke bụ Chineke. Tupu anyị aga n'iru, ka anyị lebanyekwa anya na aha bụ Jizọs na Kraịst. N'asụ Grik, Kraịst pụtara Kristo, nke na-egosi the chosen one. Emeghe translate n'asụ ndị Hibru ya nye Mesaya na Hibru, nke na-apụtakwa chosen one ma ọ bụ anointed one, onye tere mmanụ, onye arọrọ. Acts 10:38 ọ sị, Jizọs na asụ Grik pụtara Jesu, meaning Savior, nke na-apụta onye nzọpụta. Mana ịtụkọta ha ọnụ ya wụrụ Jesu Kristo, ya bụ Jesus Christ n'English, nke na-egosi onye arọrọ bụrụkwa onye nzọpụta nke na-azọ azọ. Listener, Bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, akwụkwọ Jọn isi 11 amaokwu nke 25, John 11:25, na akwụkwọ Jọn isi 10 amaokwu nke 10, John 10:10, na akwụkwọ Jọn isi nke mbụ amaokwu nke 4, John 1 verse 4, na akwụkwọ Jọn isi nke 14 amaokwu nke 9, John 14 verse 6 to 9. Ọ sị, mụ onwe m bụ ụzọ na eziokwu na ndụ, na onye hụrụ m ahụwo nna m, na n'ime ya ka ndụ dị, ndụ a wee bụrụkwa ihe nke mmadụ. Abụ mbilite n'ọnwụ, mụ na nna m bụ otu. Ihe a bụ ihe doro anya nke ọma. Ọ dịghị mmụọ ọbụla ma ọ bụ mmadụ ọbụla nke na-enye ndụ ma ọ bụ Chineke onye okike. Ọ bụ ihe a bụ otu n'ime, because of one of the major qualities that stands him out from other gods. Na ihe a bụ otu n'ihe mere ka Chineke dị iche, n'ihi na ọ naanị ya na-enye ndụ. Chi niile nọ n'ụwa anaghị enye ndụ, naanị ya na-enye ndụ. Ngwa lee ka Kraịst ji nọ n'ime otu okwu ahụ. Anyị nwere mmadụ abụọ na-enye ndụ. Kraịst sị na ya na-enye ndụ. Chineke bụ onye na-enye ndụ. Anyị nwere mmadụ abụọ na-enye ndụ. Kraịst na-enye ndụ. Gosi gị na ọ bụ Chineke. Onye naanị ya na-enye ndụ bụ Chineke. Ọ kweghị na Igbo a, ọkwa naanị ya bụ onye na-egbu egbu na-azọkwa azọ. Ọ dịghị onye nzọpụta dị ma ọ bụghị ya. Hosea isi 13 amaokwu nke 4, Hosea 13 verse 4, Hosea isi 13 amaokwu nke 4, Hosea 13 verse 4. Akwụkwọ Luke isi nke 2 amaokwu nke 47, Luke 1:47, Titus 3 verse 4, akwụkwọ Titus isi nke 3 amaokwu nke 4, Jude 1:25, akwụkwọ Jude isi nke 2 amaokwu nke 25, 1 Timothy 4:10, ya akwụkwọ Timothy nke 1 isi nke 4 amaokwu nke 10. Brethren, Bekee, nwanna m, ihe gbasatara Kraịst na Chineke bụ ihe dị omimi, because ọ dị highly spiritual. Only the spiritual can understand it. Spiritual men
understands it. It is beyond human comprehension. Ọ ndị mmụọ nsọ Chineke na-achị bụ onye na-aghọta ihe a. Onye anụ arụ achapụghị ịghọta ya otu ahụ. Ka ihe na-akwọ John isi 20 amaokwu nke 7 ruo 8. John 20 verses 17 to 18. John isi 14 amaokwu nke 28. Ọ sị, ana m alakwuru nna m n'ihi na nna m ka m ukwuu. Gekwa ntị o. Ana m alakwuru nna m bụ nna m na nna unu, bụ Chineke m na Chineke unu. Okwu a ebe a anaghị contradict Christ dịka Chineke. Ṅaa ntị. Na onwe ihe bekee na-akpọ ụdaokwu, figures of speech, idiomatic expression, na ilu ya proverb n'ebe Bible dị. Listen, ezi enyi m, ka m mara gị atụ a ka ị wee ghọta ihe na-ekwu. Jizọs kwuru ebe a sị, akpọkwala mmadụ ọbụla nna gị. O naanị otu onye bụ nna gị, bụ onye nọ n'eluigwe. Gaa akpọkwala mmadụ ọbụla rabai ma ọ bụ onye osisi. Ekwekwala ka akpọọ gị papa ma ọ bụ onye ozizi, n'ihi na otu onye bụ onye ozizi, ya bụ Kraịst anyị bụ Chineke anyị. Lee ya n'akwụkwọ Matiu isi 23 amaokwu nke 8 ruo 10. Matiu 23 verse 8 to 10. Mana mgbaṅa ntị n'akwụkwọ Matiu 19 16 to 19. Ọ sị, otu Kraịst ahụ na-ekwu sị, sọpụrụ nne gị na nna gị, ka ụbọchị gị dị anya n'elu ala nke Jehova Chineke na-enye gị. Ehụla Igba, ma ọ bụrụ na ị na-achọ ka ị baa na ndụ. Ọ nwekwara ebe ọzọ, ọ sị, Jizọs sị, gịnị mere iji akpọ m ezi onye na ọ dịghị onye ozi onye dị ma ọ bụ naanị otu onye, ya bụ Chineke. Mana n'ime akwụkwọ Jọn isi nke 10 amaokwu 14, John 10:14, na Jọn isi 15 amaokwu nke 1 ruo 2, otu Jizọs ahụ sịkwa gị ebe a na ya bụ ezi nwaanyị, bụrụkwa ezi onye ọzụ atụrụ. Mana ọ bụ onye sịrị gị akpọkwala m ezi onye. Enyi na-aghọta okwu a. Oge iwe na-aghọta na aha mmụọ nsọ ka ị ji agụ akwụkwọ nsọ. Gị onwe gị ghọtara mere jikwa okwu ahụ ebe a kwa eziokwu. Ya wee na ọ sị gị akpọkwala mmadụ ọbụla rabai ma ọ bụ onye nkụzi ma ọ bụ papa gị. Ihe ọ na-adụjiri aka ebe abụghị na ọnwụ ị gaghị akpọ mmadụ nna gị, kama ihe ọ na-adụjiri aka ebe a bụ gị werekwuru otu ọbụla dịrị Chineke nye nna gị ma onye nkụzi gị ma onye ọbụla nọ n'ọtọriti. Ọ ihe ọ na-akọwa ihe a, ma onye ọbụla ị hụrụ bụ onye pụtara apụta, gị werekwa otu nke Chineke nye nne gị ma onye nna gị. Brethren, nwanna m, o wee sị n'ebe nke ọ sị gị sọpụrụ nne gị na nna gị, ya bụ nne na nna nke mụrụ gị n'afọ, gị gosi nsọpụrụ n'ebe ha nọ. Mana gị werekwara otu nke Kraịst nye nne gị na nna gị ma onye nkụzi gị, nke bụ ọ bụ na gị mee ya ị gaghị adị wọdị, ya bụ ị gaghị ekwesị ikete ndụ ebi ebi. N'akwụkwọ Matiu isi 10 amaokwu nke 37 gbatu ọsị, onye ike na-ahụ nne ya na nna ya n'anya karịa ma ekwesịghị m. Ekweghị na Igbo ihe ọbụla nke ị na-ahụ n'anya karịa Kraịst Jizọs ga-eme gị gaa ekete ndụ ebi ebi. Ọ ihe ebe ha na-akọwa. Abịa na akwụkwọ ndị Efesọs isi nke 6 amaokwu nke 1 ruo na 4, Ephesians 6:1-4, na Proverb 20:20, akwụkwọ Proverb isi nke 20 amaokwu nke 20 na-akọwasị na onye ọbụla nke na-adịghị asọpụrụ nne ya na nna ya a ga-ewepụ oriọna ya. Ekweghị na Igbo onye ahụ a ga-enwe ogologo ndụ. Ya mere n'ihi nke a ka anyị ga-achịwa n'isiokwu anyị. Kraịst na-asị, nna m, my father, nna m ka m ukwuu. Ọ bụghị n'akwụkwọ niile ka ị ga-ahụ ya, n'akwụkwọ nsọ niile ka ị ga-ahụ ya, mana ka anyị were eke n'okwu aga. Kraịst kwuru ebe a sị, mụ na nna m bụ otu. N'anya hụrụ m ahụwo nna m, anọ n'ime nna m, nna m nọ n'ime m. Gịnị ọzọ ka na-akụkwa? Mgbe unu ga-ahụ nwa nke mmadụ ka ọ na-agbago n'elu, ọ sị gị John 6:62, John isi nke 10 amaokwu nke 30, John isi nke 3 amaokwu nke 13, John 3:13, John isi nke 10 amaokwu nke 38, John 10:38, nna m nọ n'ime m, onwe m n'ime nna m. John 14:6-10, ya bụ onye hụrụ m ahụwo nna m. Ọ sị, ọ bụ na unu ekweghị na anọ m n'ime nna m, nna m nọ n'ime m. Unu kwere na anọ m n'ime nna m, nna m nọkwa n'ime m. Okwu na-ekwu abụ na onwe nkwa na-ekwu, mana nna m onye na-anọ n'ime m. Ya iji wee chịkọta ya, Kraịst sị, abụ m Alfa and Omega, abụ m onye mbụ na onye ikpeazụ. Ugbu a ọ bago n'eluigwe, ma mgbe ọ nọ n'ụwa, arụ ahụ o ji nọ n'ụwa mere o ji asị nna m. Arụ ahụ o ji nọ n'ụwa bụ ebe e dere anụ arụ niile, n'ihi na mmụọ Chineke bịara n'ụwa yiri anụ arụ, mere o ji asị nna m. N'ihi anụ arụ ahụ yi ka o ji asị nna m, mere o ji dị ala, bụ anụ arụ mere ya ka ọ dị ala. Ma mgbe o yipụsịrị anụ arụ ahụ, ọ bụrụkwa ihe ọ bụ. Lee ya n'akwụkwọ Revelation 22:13, lee ya n'akwụkwọ John 20:28. Ebe a ka Thomas kpọrọ ya my Lord and my God.
John 20:28. Thomas wee sị ya, wee za ya sị, my Lord and my God, onye nwe m na Chineke m. John 20:28. John isi 20:28. Lekwe ya na Aịzaya 48:12-13. Aịzaya isi 48 ama okwu nke 12-13. Chineke bụ onye mbụ na onye ikpeazụ. Kraịst osikwa ngasị na ya bụ onye mbụ na onye ikpeazụ. O jike wekọta ihe na-akọwara gị ha. Nwanna m, o dogo anya ugbu a na my Father who is in heaven, na I am the Son of God, the anointed one, the Messiah. Abụ m ọkpara Chineke, onye etere mmanụ. Gụrụ ha gbarawa. Ọ na-ekwu ihe ndị a n'ihi na mgbe o were ọnọdụ nke anụ arụ bụ mmadụ, na ọ na-asị nna m, ọkpara Chineke, onye etere mmanụ. Mgbe o were ọnọdụ nke mmadụ, were onye amụma, were onye nkụzi, were atụrụ a na-egbu egbu, lamb to be slaughtered n'ihi mmehie nke anyị, onye nke bịara n'oyi nke mmadụ, onye nọ na awụrụ Chineke ma bịa n'oyi nke mmadụ. Ịhụra ya ugbu a, ọ sịghị ọ narahụ equality, ya bụ ị na Chineke ra ya bịa nọ na-arụ nke mmadụ. Philippians 2:6-8, Luke 2:7. Ya akwụkwọ ndị Philippians isi nke 2 amaokwu nke 18. John 2:29, atụrụ nke bịara n'ụwa ka e wegbuo ya. John 8:36, ọkpara Chineke. John 9:2, John akwụkwọ John isi nke 9 amaokwu nke 2 akpọ ya Rabbi, onye nkụzi. Acts 10:38. Listener bekee kwuru, ịhụ n'ụgbọ na Chineke bụ onye na-asọpụrụ ukwu ya, na-asọpụrụ dikrii ya, ya iwu ya. Ọ sị na anụ arụ na-ebu mmadụ n'ụbụrụ ụwa ka a ga-anọ ya nwa bịa yiri awụrụ mmadụ. Mgbe o yiri awụrụ mmadụ, ya na-asịzi nna m, maka mmadụ na-asị nna m. Ịhụra ya ugbu a, mgbe o yipụkwara awụrụ ahụ, ya wụrụkwa ihe ọ bụ. Ya mgbe ọ bịara na arụ ọ na-akpọ Chineke ka o ekwe ka ndị na-ege ya ntị ghọta ya nke ọma. Ọ bụrụ na ọ jiri na-akọwa mgbe niile ya bụ Chineke, onwe onye ga-aṅa ya ntị. N'ihi na mgbe o kwuru sị na ya bụ ọkpara Chineke, ha ghọtaghịrị ya, ma afụzi mgbe o kwuru na ya bụ Chineke. Ihe kpatara okwu ndị ahụ ji aga ka ha wee nwee ike kwenye n'ihe ọ na-ekwu. Okwu na ya bụ Chineke, nsogbu adị, ma ya gụrụkwa ya ekwukwa, ọnọtụkwa ya ekwukwa ya. Ịgụọ John 10:33 na 36, John isi nke 10 amaokwu nke 33 amaokwu nke 36, na John isi nke 8 amaokwu nke 56 na 59. Ha wee na-asị ya, ị ka agbaghị 10 afọ 5, irubeghị 50 years, ị ka agbaghị 10 afọ 5. Ị na-asị na Abraham hụrụ gị anya, na Abraham hụrụ gị anya. Ịhụrụ ya, ị ka agbaghị 10 afọ 5, isi na Abraham hụrụ gị. Ọ sị ha ka ya gbakwa ha. Moses odili ka m gwakwa unu, tupu Abraham anọdụ, mụ onwe m anọdụgori. Ha wee were okwute ka ha tụwa ya. Ịhụrụ ihe aghọta na-eweta. Ịhụrụ ihe iti na-eweta. Ha eweta okwute ka ha tụwa ya. Ha wee weta okwute ka ha tụghasịa ya arụ. Brethren bekee kwuru, nwanna m. Ha wee sị na ọ na-ekwu nkwulu n'ihi na ọ na-akpọ onwe ya ọkpara Chineke, na-eme ka anyị na Chineke ghara otu. Ugbu a ka ị ga-aghọta ihe m na-ekwu. Gịnị ka ị chere karịa eme ọ bụrụ na ọ nọ na-asị na ya bụ Chineke, na ya bụ Chineke? Gịnị karịa eme? Onwe onye gara anabata ozi ọma ya, mana ọgwụ ọgụrụkwa ya ekwukwa ahụ na ma na Chineke bụ otu, ka ha ghọtakwa na ọ bụ Chineke. John 10:33-36, akwụkwọ John isi nke 10 amaokwu nke 33 ruo 36. Mana akwụkwọ John nke mbụ, John chapter 1:1-3 na isi nke 10 ruo 14 ga-eme ka ịghọtacha ya nke ọma na Kraịst bụ okwu ọnụ Chineke. Okwu ọnụ Chineke bụ mmụọ. Okwu a na-ekwu okwu bụ mmụọ. Chineke site n'okwu ya o wee ka ụwa ahụ bụ ụbọchị 7 n'izu, ka ebere na nke 7 kwụsị. Anyị enweghị onye okike abụọ, ọ naanị otu onye okike. Okwu ahụ wee wụọ mmadụ. Okwu ahụ ka esi na aka ihe na-ekere eke ka ụwa bụ ụbọchị 7 n'izu. Ekweghị na Igbo ọ dị onye kere ya. Kọlọsi 1:15-17, akwụkwọ Kọlọsi nke mbụ amaokwu nke 15 ruo na 17, na akwụkwọ ndị Kọrịntian isi nke mbụ amaokwu nke 24. 1 Corinthians chapter 1:24 kọwara nke ọma na onye a si n'eluigwe bịa, o si ihe n'ụwa. Ọ ya mere ụdị onye hụrụ arụ ya mgbe a jiri n'ili, ọ dị onye hụrụ ya n'ili. O si ihe n'ụwa bịa, o si n'eluigwe bịa. Akwụkwọ Kọlọsi 1:15-17 na akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi nke 24, 1 Corinthians 1:24 ji kọwaa na amamihe Chineke ahụ bụ Kraịst. Amamihe Chineke ji kọọ ụwa na Proverbs 3:19. Amamihe Chineke ji kọọ ụwa bụ Kraịst ahụ. Ike Chineke ji kọọ ụwa bụ Kraịst ahụ. Ị na-aghọta ya ugbu a. Mere na mgbe o si n'ime ili bilie, nwa onye hụrụ ya,
mana taa onye nwụọ ịga n'ili gị hụ mkpụrụ ọkpụkpọ ya na ihe n'ebe ahụ, ma mgbe Kraịst na-ebili ebili ọ dị onye hụrụ ya anya. Jọn 3:13, akwụkwọ Jọn isi nke 3 amaokwu nke 13, akwụkwọ Jọn isi nke 6 amaokwu nke 62, Jọn 6:62, Jọn 8:23. Lesina ezi enyi m, ọ gbara gị nchefu na mmụọ Chineke nwere ike mụbakasa agụtaghị ọnụ. Mmụọ Chineke nke gị n'ebe a, o nwere ike na Ghana, o nwere ike n'obodo oyibo, ebe ọbụla ọ na-anọ ebe niile. Mere mgbe ụfọdụ mmadụ ga-ehụ mmadụ chee na mmadụ ibe gị ga-ama na mmụọ Chineke otu a ka ọ dị. Ọ ya mere eji asị Chineke n'ebe niile. Ndị mmụọ ọjọọ ma ndị mmụọ ozi ha chi bịa n'ụwa ha eyiri awụrụ mmadụ, n'ihi na ọ bụ iwu e nyere na ebe a bụ ebe anụ arụ na-achị. Ha na-abịa na awụrụ nke mmadụ ka e wee debe okwu ọnụ Chineke, dikrii Chineke, n'ihi na ụwa bụ maka anụ arụ. Ọhịa mere ji sị anụ arụ na-egbu mmadụ ga-abịa n'iru m ịkpọ isi ala nye m. All flesh shall come before me to worship me. From one end of the week to another. Ya ọhịa ji sị anụ arụ na-egbu mmadụ ga na-abịakwute m kwa ụbọchị 7 niile na mbido ọnwa niile. Anụ arụ na-egbu mmadụ ga-abịa n'iru m ife m ofufe. Isaiah 66:23-24 na Genesis 2:1-3. Ebe a ka o mere maka anụ arụ. Akwụkwọ nsọ sị n'ihe niile Chineke pụrụ ime ihe niile, ihe na-edịkwa mfe n'anya ya ime. Ụmụ Chineke na-asị mgbe niile with God all things are possible. Ọ nweghị ihe rịra Chineke ahụ. Matthew 19, ya Matthew isi 19 amaokwu nke 26. Matthew isi 19 amaokwu nke 26, ya bụ akwụkwọ Matthew 19:26 na akwụkwọ Mark isi 10 amaokwu nke 27, Mark 10:27. Ha na-ekwu ya mana ha anaghị emepụta ya n'omume. Mgbe ekwucha ya n'ọnụ, anaghị ekwetakwa na Chineke pụrụ ime ihe niile. Ma ọ rịara ha ikweta na mmụọ Chineke na-abịa n'ụwa ya yiri awụrụ anụ arụ, gị hụ ya gị che na mmadụ, ị ga-ama na mmụọ Chineke. Ọ na-adịkwa ha ka ihe rịrị ahụ Chineke ime ka mmụọ ya bịa n'ụwa, mmụọ Chineke bịa n'ụwa yiri awụrụ anụ arụ. Ọ bụrụ na ha kwenyere nke ọma na mmụọ Chineke nke bịa n'ụwa yiri awụrụ anụ arụ, gịnị bụ ihe iju anya dị n'ikweta na mmụọ Kraịst bụ okwu ọnụ Chineke, okwu ọnụ Chineke bụ mmụọ nke Chineke yiri awụrụ anụ arụ? Akpọzie ya ọbara Chineke, a na-asị gị na okwu ọnụ Chineke na Chineke bụ otu. Ọhịa metara mmụọ ahụ nke Chineke a ji bịa n'afọ nwaanyị a na-akpọ Virgin Mary, na-enweghị nwoke yi na ya nwere mmekọ, ọ tụrụ ime ewee mmụọ ya. Ịhụra Igbo a na-akwụkwọ Matthew isi nke 1 amaokwu nke 18-20 na akwụkwọ Genesis isi nke 10 na amaokwu nke 18-20. Ya Matthew chapter 1 verse 18-20, Genesis 14:18-20. Akwụkwọ Hibru isi nke 7 amaokwu nke 1-4. Ọ sị gịnị? Na Melkizedek bụ onye isi nchụaja nke na-enweghị usoro ọmụmụ, onwe onye mụrụ ya. Onye dị ha ahụ ma ọ bụ onye isi nchụaja? Ọ bụ Kraịst Jizọs. Brethren, Bekee kwuru, nwanna m, nwoke ọbụla nke na-enwe obi na-abụ, onye ọbụla nke na-enwe obi na-abụ na Chineke pụrụ ime ihe niile, na-enwe obi na-abụ n'ebe ike Chineke dị, abụghị ezi nwa nke Chineke. Onye kwene nke na-atụgharị uche na Kraịst abụghị Chineke, abụghị ezigbote onye nke Chineke, abụghị true Christian. Onye a ga na-emegide okwu Chineke, na-emegidekwa onwe ya, na-emegidekwa Chineke bụ onye kere ihe na-ekere eke, bụ onye ihe nne dị n'ime ya bụ ọlụ ebe na ọlụ ịrịba ama. Mana ọ dọrọ ya aka na ntị ka anyị bụrụ ụzọ chọọ alaeze Chineke na ezi omume, ihe ndị ọzọ a na-esota ọ na-agasị asị. Lee ya n'akwụkwọ Matthew isi nke 6 amaokwu nke 31-33, Matthew 6:31-33, Hebrew 2, akwụkwọ Hibru isi nke 2 amaokwu nke 2-4. Iwere ya bụ Hebrew 2:2-4 ka anyị chọọ ya nke ọma. Ya bụ ụmụ ihe ndị a na-agbagwoju anya na akwụkwọ nsọ bụkwa n'ihe enweghị mmụọ nsọ mere o ji agbagwoju anya. Akwụkwọ Galatians isi nke 3 amaokwu nke 10, ọ sị ka hara bụ ndị nọ n'okpuru iwu, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ. Ka hara bụ ndị nọ n'okpuru iwu, ha nọ n'okpuru ọbụbụ ọnụ. O nweghị onye jụrụ sị olee iwu nke a na-ekwu maka ya. Ngwa n'anya ofu onye ahụ kwuru okwu ahụ ga-abịakwa na Galatia, otu Galatia ahụ isi nke 5 amaokwu nke 13, ọ sị na akpọọla anyị abụla ndị nwere onwe anyị, maka anyị ghara iwere onwe anyị ahụ, anyị nọ n'ime nwere onwe anyị ahụ, nyezie anyị nye ohere maka ọrụ niile nke anụ arụ bụ ajọ omume. Ọ sị na iwu Chineke zuru oke n'ime otu okwu nke sị hụ onye agbata obi n'anya dịka onwe gị. Mana onye na-asị gị na iwu onye ọbụla nke nọ n'okpuru iwu n'okpuru ọbụ ọnụ, ịjụka ajụjụ ka iwe mata iwu nke ọ na-akọwa. Ngwa ngazie ntị. Romans 13:8 wee sị ịhụnanya adịghị eme onye agbata obi ihe ọjọọ. N'ihi nke a na ịhụnanya bụ ndebezu nke iwu.
kwantị o iwu ahụ sị gị n'ọwa ọbụbụ ọnụ. Ọ sị na ịhụnanya bụ ndị ebezi nke iwu. Ọ sị akwụkwọ ndị Romans isi 13 amaokwu nke 8, Romans 13 verse 8. Ọ sị ga-ejigoro onye ọbụla ụgwọ ihe ọbụla karịa ịhụ onye agbata obi n'anya dịka onwe gị, n'ihi na onye nke na-ahụ n'anya edobeziwo iwu niile. Amaokwu nke 9 ọ sị iwu Chineke ebe ahụ ị nọrọ sị akwakwala iko, egbukwala mmadụ, agbakwala mmụọ megide mmadụ ibe gị, ezukwala ohi, enwekwala anyụkwu megide mmadụ ibe gị, na ihe ọbụla sị na enwere ihe ndị ọzọ dịkwa n'iwu a chịkọtara ha n'otu enu sị hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị, n'ihi na iwu adịghị eme onye agbata obi ajọ ihe. Ịhụ na ugbu a na iwu ahụ bụ 10 commandments, ịhụnanya ahụ bụ 10 commandments. Ịhụ anyị ugbu a mana ọ bụrụ na ịgụọ Galatians 3:10 na-ajụ ajụjụ gị sị onye ọbụla nke n'okpuru iwu, onye ọbụla nke na-edebe iwu Chineke ọ n'okpuru ọbụ ọnụ, ịjụghị eri iwu nke Chineke ọ bụ, n'ihi na iwu Chineke na Chineke bụ otu. N'ụwa nọ taa a na-anụghị na onye ọbụla nke iwu na-adịghị achị, ọ bụ mbibi ka nọ n'elu ya, ụwa anaki. Ọgwa onye na-eme n'obodo taa ihe ndị a ka kọwara gị sị nọ na-adị mkpa agụ akwụkwọ nsọ, agụcha akwụkwọ nsọ ewere mmụọ nsọ tụlee ya dịka anyị kọgasị taa, ewere mmụọ nsọ tụlee ya ka i wee ghọta ihe mmụọ Chineke na-ekwu. Ị hụrụ ebe o kwuru ebe a na-akwụkwọ Galatians 3:10 ọ sị ka ha rabụ ndị n'okpuru iwu. Ị hụrụ ya abịa na akwụkwọ Kọlọsị 2:16 ọ sị unu ekwele ka e were ihe ndị a kpee unu. Mana ọ dịghị onye kụziri onye ahụ Kọlọsị 2:16, ọ dịghị onye kụziri gị sị na ihe a na-ekwu ebe ahụ bụ ka anyị nwabụ ndị mba ọzọ ghara ikpe ka ndị Juu ebere ugwu chụpụ anyị, sị na anyị ekwesịghị gị bata n'okwu Chineke, n'okwu gbasara n'ihe oriri na ihe ọṅụṅụ ka a na-eri n'ụlọ Chineke bụ ihe nsọ Jehova, na a na-achụpụ ndị mba ọzọ. Pọl na-agba ndị mba ọzọ sị unu ekwesịrị ka ha kpegide unu, n'ihi na nkwenye unu kwenye na Kraịst emene ka unu zuo oke ịbata siri ori ya nwa. Ịhụra igbo a mana onye ọkọ ọzọ ga-asị gị ihe ọ na-akọwa ebe ahụ bụ ga-ekwere ka mmadụ kpee gị ikpe n'ihi nke a ga-emere okwu Chineke. Ọ bụghị ihe ebe ha na-akọwa. Ihe ọ na-ekwu bụ ga-ekwene ka ekpee gị ikpe ka ndị ebere ugwu kwere na Kraịst kpee gị ikpe, n'ihi na nkwenye ikpenye na Kraịst Jizọs emene ka o zoro ogoke ọ wesị asịgodo iri ihe megide gị n'ihi ebe ugwu gị. Nkwenye ikpe na Kraịst ezugo, Kraịst bịa bisi njedebe ihe niile ahụ, ihe ewutere gị ihe nne ọ bụ ihe ebe ahụ na-akọwa. Ọ bụrụ na ọ bụghị ya, ọ gịnị mere? Ọ bụrụ na ọ bụghị ya, ọ gịnị mere Pọl ji akpọbata ndị mba ọzọ n'ụlọukwu Chineke? N'akwụkwọ Acts of Apostles chapter 21, Acts 21 verse 15, ọlụ ndị osisi nke 21 amaokwu nke 15 gụrụ gbadawa ruo na 28. Acts 15 21 to 28. Ị ga-ahụ ebe a na nsogbu esogburu Pọl bụ na ọ na-anabata ndị mba ọzọ n'ụlọukwu Chineke. Kedu ihe ọ sọ ha bịa ma ebe a? Gịnị mere o ji sị ha bata? Ọ bụ ihe ndị a bụ ihe eji a na-agụ akwụkwọ nsọ ewere mmụọ nsọ na-atụle ya, mere ndị akọwara gị sị na ọ dị mkpa ka anyị nwee ike kwenyere okwu Chineke, na-atụ egwu Chineke, si n'ime mmehie gbapụ. Ị hụrụ nwata nwoke a? Ọ sị na ya na ezinụlọ ya anaghị aga ụlọ, na ha gaa ụlọ na ha na-enwe nsogbu buru ibu, na ha na-anọ mmụọ na-abịa akọrọ ha aka n'ụzọ, mmụọ na-abịa akọrọ ha aka n'ụzọ. Ha wee bịa program nụsịa maka okwu ọnụ Chineke, ka onye nke Chineke na-ekwu okwu Chineke, ọ na-ekwu okwu Chineke ahụ kwụsịa ya, ha wee lawa. Ebe onye nke Chineke si gbafere keke ya esi wee gbafe ekporo aja ruo wee ghaa ya n'ụlọ niile na sili na ebe niile. Onye a wee sị ọ na-akọ ya n'etiti ụwa niile si bido mgbe ahụ wee ruo taa ọ dịghịzi mkpam anụrụ, ọ dịghịzi ma ụlọ kpam anụrụ ọzọ. Ewee sị ọ gịnị dị ha? Ya wee sị ya bụ na okwu ọnụ Chineke ji ihe niile a kere ekwensu agbụ eziokwu nke ndụ. Nwoke a wee sị ma ugbu a na ya lanazi ụlọ ya na ụmụ ya na-ehizi n'ụlọ. Ịhụrụ okwu ọnụ Chineke, ịhụrụ Chineke na-eme na ya na-alazi ụlọ na-ehi n'ụlọ. Chai, ịhụra nke a bụ akọla ebe. Mgbe a mesịrị program wee gosi okwu nke Chineke, ndị a wee gosi okwu nke Chineke wee na-ala si na program wee na-ana. Nke a ihe a na-eme n'ụmụ ahịa, ha wee na-ala. Mgbe ahụ ha nụsịgo okwu Chineke kwere na ọ bụ eziokwu, mgbe ahụ bụ a na-agbagbusi ndị mmadụ. Nwoke a na-agwagokwa bịara program nọ n'ụgbọala, wee kpọpụtasị ndị mmadụ, ndị amị wee kpọpụtasị ndị mmadụ, ghaa ụmụ okorobịa n'ofu akụkụ were egbe ya rie. Mana mgbe o ruru tọn na onye a bịara program kwenyere okwu Chineke, kwenyere ihe na-ebe eziokwu, onye a na-ebuli egbe elu na-agba gburugburu na-agba gburugburu na-agba gburugburu, o nwetị ike ịgba ya egbe.
ndị mgbe osi Chineke wee jidezi onye amị na-agbazi gburugburu bụrụ egbe na-agba gburugburu onwe ike ịgba egbe ma otu. Gịnị mere ya? Ọ bụghị oke ọlụ Chineke. Okwu ọnụ Chineke dị ndụ ebighị ebi. O wee kpọọ n'igwe ji kwụsị na nke a ka ya hụrụ n'anya wee kwere na ya afụgo n'anya kweta na otu aha esi kwubi okwu na program si na ihe niile anyị kwuru n'ọbụ eziokwu nke ndụ ọ dị okwu gadị ya na okwu ahụ ga-edu ha wee laa na otu a ka o mere na ya hụrụ n'anya. Otu a ka ọtụtụ onye nke tinyere isi n'ala ụzọ Ọnụsha otu okwu ahụ enyi ọ dị oke mkpa ka mụ na gị na n'eziokwu a bụ eziokwu nke ndụ ebighị ebi. Lee n'anya nwata nwa agbọghọbịa ọ sị na dibịa nọ na iji adịghịkwa ọgịga ya wee jụgbo onwe sọ gịnị ya wee hụ na ya mara ezigbo mma, mana dibịa echi onye ahụ agbaba ọsọ onwe ihe ya mere na ya dị ya ma ya wee bịaruo nso n'osi okwu nke ndụ kweta na ọ bụ eziokwu. N'osi okwu nke ndụ kweta na ọ bụ eziokwu. Mgbe a nụchi okwu nke ndụ kweta na ọ bụ eziokwu, okwu ọnụ Chineke a ya na-anụ maka ya wee were ya sị Chineke okwu gịnị na-ebu eziokwu ekwela m na ya. O wee tee ya enyi gịnị meziri ọkwa nwaanyị ni ofu nwoke wee hụ ya wee bịakwute si ya n'ọkwa n'okwu ọlụ ka a na-ekwu maka ya. Ọ sị ya ọ na-ele anya ka ihe ahụ ka ihe na-eme mmekwa ka o si eme ka nwoke gabakwa ka o si aga maka na ọ na-abụ nwoke bịaghakwa ya bụ ajọ mmụọ esenye. Ọ na-enezi anya ka ya bụ ihe mekwa ka o si eme mbanụ. Ọ na-ele anya eme ihe niile agba nkwụ ihe na-akọrọ ọnụ na-enweghị nsogbu ọbụla ya wee jụọ onwe sọ gịnị na-eme. Ọ bụrụ okwu ọnụ nke Chineke ka ị na-emeri ekwensu n'ọlụ ya niile. Etu a ka nwaanyị a si bụrụzi onye nwere onwe ya. Akụkọ abụ ụzọ sofu o riri nne mana onwe mgbe anyị ejikọta ihe niile a ọkụ iweta ihe Chineke na-arụ. Udo dịrị unu. Amen.